onye oshi ọdụ onye oshi ọhụ onye oshi ọdụ onye oshi ọhụ onye oshi ọdụ onye oshi ọhụ ọla wuo fa bịakwanụ ka unu nụrụ nke na-afịọ n'ebe ma ọzọ obodo ka a na-akọwa na nwoke unu fụrụ kịta anụnwa na-aga ịka nke ịghọta ije ịka nke ịghọta ije ọ maka na ụkwụ adịghịla m ọ maka na aka adịghịla m ka a na-akọwa na ya bụ nwoke bụkwa ọmabụ na ife ya bụ nwoke na-adụ n'ọhụ n'ụkwụ nwowa ka ọ na-ewowasị ọhụ ndị nwunye mmadụ na-ejidere ya na nwaanyị nọ na di ebe nwaanyị nọ wee na-etiri nwoke mgbu ọtọ ọlawuo m ogbuo m ogbuo m nke nwoke na-eti ọbụọkwanụ m na-egbu ya ọkwa ya na-egbu m asị nke nwaanyị wee nọrọ na-eti mgbu ahụ ọlawuo m ogbuo m ndị mmadụ wee che naanị igbu nke nwaanyị igbu amadụ nọ mgbu otu ka ọ na-eti ịlụzie ebe ahụ wee jidefa na abịchi nwaanyị wee chọzie ka ọ bụrụ onwe ya alejedirio anọkwa m ebe ọ nọ wee mee na ife a na-akọwakwa ọbụ na nwoke na-adakpo n'ike mana inezie nwoke nwa na-adakpo n'ike ọdụkenya bụ ife na eziokwu ka asị na ụfọdụ si na-ebubo ka a na-ebo nwoke na sị kedu ka nwoke asị etu aga ịka nke ịghọta ije na sị kedu ka o si adakpozi ụmụ nwaanyị nwa nọ na di n'ike ọ na-afa ha eri nri be difa na nwoke nwa ọdakpụkwuva n'ike yipụva peteri yipụva nke ala na-apị n'ala na-ebulu ala na-aṅụ ikpuva n'ede ọ na-ewunyefe amụ n'ọhụ oruzie ka ejidelufa fasị na-adakporo n'ike na ya bụ nke nwaanyị na ọya abụ nkwekọrịta ya na nke nwoke kwekọrịta ka fa na-abụje gba iche na mmadụ bụ egwu eruzie ka ejidelufa nke nwaanyị chọzie ka ọ bụrụ onwe ya si na-adakpori ya n'ike na ọ bụghị ọchịchị obi ya ewee sị ya ụmụ nwaanyị vileji anụnwa wee zukọ wee kụlụ egwu so ya na-apịa ya ịtarị na-etichi ya ma ife ma na-ekpuchinatakwa ome ebe ahụ na ya ete ya ule na ya bụ nwoke ebe ọlakịrịpụtụ ọlatụ ndị ọla n'iyi na ọ bụ ịtọ ya aha ezu ike ndị otu pastọ Kristi Okafọ n'ebe ọbụla ọ pụta si owowi ọ na-ala ejidezie afa ụmụ nwaanyị asị na-adakporufa n'ike na ọya bụ ife nke nwaanyị kwuru ka o wee gọchala onwe ya ka a ghara ịsị na nwaanyị nọ na di na-agba n'iro ka a ghara isi na ọbụ nọ na di achọ di o wee mechala onwe ya si na nwoke adakporie n'ike na ya kedu ebe ọ nọ mgbe nwoke yipụrụ ya peteri o tiho mkpu ọnwụ bịa nọ na-enwere nke bụ mkpu ọtụ nwee nke bụ mkpu onye a na-egbu egbu na ya kedu ụdị ka mkpu o tiri mgbe ahụ na-amaka ya bụ ndị ochi jide mmadụ ndị ntọrị itinye mkpu ogbuo ma bịanụ agbata obi ikwu na ibe n'ụdị mkpu a ka ọ ya banụ amanụ nwoke na-adakpu n'ike ịnọhụ nke ewenye ya amụ n'ọshụ na-ewu na-agbaghị iche na mmadụ bụ egwu onye maka nwoke si nọrụ wee na-ewe ya ikere ọbụ na fanụ ofu nwere m ọgụ ma na fanụ na-ekwe ikpere nna na nwaanyị bọchanyere ya ibe dị elu gbakenye ya elu nwoke na-ewe ya uru ka ejidere ya osi na-adakpori ya n'ike na si nyekwa anya bụ nwaanyị enyo ozi gbakwa ya tọọchị ọfụma n'ọya abụkwa ka a ghara ibo ya ebubo ka a ghara ịchụpụ ya na be di o buruzie ya wee bo nwoke asọtị ya ụmụ nwaanyị wee chụrụ nwoke na-aga onye oshi ọdụ onye oshi ọhụ onye oshi ọdụ ụfọdụ osidere na siseta nke nwaanyị ka a jụọ fa na-aba ajụjụ ka ha mara ụdị ka mkpu a na-eti mgbe ejidere fa malụ pozishọn fa na-abụ nọ bife wee jidefa n'ọ ka a ya esi wee jọọji ka a marụ na adakporie n'ike ka ọ na-adakpoghi ya ka a marụ na akparị ya nke nwaanyị agịtara ya n'ala ka a marụ na peterie na ọyịtara ya na Jamaika wee weluzie ovu ọkpịa debe na Sokoto welu nka debe na Jamaika a na-agwọrọ ya ọ na-atọ ya a na-agba ije na mmadụ bụ ewu ọ na-atọ ya uru ka ejidere ya osi na-adakporie n'ike na sị kedu mmadụ onye nwoke adakpogoro n'ike n'obodo fa na nke a bụ nke izizi ka nke abụọ ka nke ịtọ na fa kọwalụfa na fa ejidenugo nwoke eji wee tizie na nke na nwoke na-ala ndị nwunye mmadụ ụna na-anụkwa ịbụrụkwa nwoke na-anụ nwaanyị ịmarụgo ife nwunye ogwe agụ na-emerie na-emekwa otu owu agwa wesie ya ike otu onwuala nwayọ ọfụma ka ikpu na-ede mụọ na ya ngosi ụfọdụ ụmụ nwoke ka esi aṅụ ala ụfọdụ ewere ala na-alụ na-atakasị nwunye fa na ha ata alụ nwa ya ka iti aṅụ ala were nwayọ bụrụ ya egotala ụsọ ka were ya na-amụ ka esi aṅụ ala ịṅụọ ya ọfụma ọbụna nwunye osi n'ọla ike na nke were ilesacha ya ka o wee gbaa mmiri nya ka o wee tinye mgbu ọtụ bụla ji ewuwe ahụ ya were ogbo na ncha kpochaa ebe ahụ kpochaa ya ọ bụrụ na ịma ha ata
n'ụwa na ahụ ya gboo jee ṅụọ karịkarị tii isi ebe ahụ saa ya anya ọkụ ya na-ebute ụdị ife ụfọdụ na-abụfa gwa difa meelụ m nke a ka ọ dị m mma mee m nke a na onye ya eme m mee na ụmụ nwoke anya n'ilo ụmụ nwoke asị na fa ya eme na fa chiri ọzọ na pastọ fa gwara fa na-ekwe nwunye ego ka ndị ilo dọrọ vavava na-ekwe nwunye ka a na-agba iche na mmadụ bụzi ejidere ka ife ịchọ ka o kwuo osi na-adakporo ya n'ike unu ya nene nwoke ka unu ya nene urufu nwoke dakporo nwaanyị n'ike ka ọ na-aga ma ọ bụzikwa ntu ha ndụ nwoke nwee were ịdakporo n'ike nwoke nwe obuzi onye ihe ejide nwunye taa ya arụ tapịa ntị ma ọ tapịa ọnụ amụ ikere nwaanyị a na-ekwu ọ bụrụ na ọṅụchakwa ụma nwoke amụ atị na-adakporo n'ike anọkwa m ebe ọ nọ ma alejedirio kedu ife mmerụ ahụ dị nwoke a n'ahụ bụ ife akaebe iji wee gosi na ọ dakporo ya bụ nwaanyị n'ike maka ama na ụmụ nwaanyị fa na-enwe mbọ fa na-ata arụ nwoke bụ ịdakpova n'ike ihe azụgodo onwe atrisi gafuo ya ahụ gafuo ya ihu taa ya arụ ụmụ ife ya egosi dọkasịa ya akwa nene akwa nwoke afọ ya dịkwa ka ọdụrụ iko onu oyipu debere fa wee na-agwọrị atị na-adakporo n'ike okwefe ụmụ nwaanyị ya ọ bụrụ ndị akụrụ egbufasị ụmụ nwaanyị anaghọka hoye anaghọka hoye anaba aghọkakwa ejideba agụchakọrọfa akafa kwọchakọrọ ọkpafa ka pilot mana ọgwafa na fa akwekọrịta eje na mgbọwarị uwere mkpu otu tipụta ndị obodo n'ilo uru ka ejiderefa otinọ na-adakpuru ya n'ike okotori ịgba gụbụ nwoke nwa na-eje ala nwunye mmadụ inwere ọgụ na di ya ebere ya amụ ịhapụ nke ije n'ala nke onye ọzọ ịhapụ ubi gị ya akọbewu ije n'aka n'ubi onye ọzọ ọ bụrụ na ebejeghị amụ ebe ahụ ihe ọ bọburu iske ladebenụ ndị nwunye mmadụ ọ bụrụ na ofu nwaanyị na-anụ ezu oziro jee nụrụ ọzọ bụ ife eberụkwaghị amụ ihe nwaanyị a sịkwa nọọ nchụpụ ka a na-achụpụ ya n'obodo ụfọdụ osekwanụ na ọ maka ife a ka eji achụpụ ya na-aka enyekwana ya ntaramahụhụ ọzọ na ụmụazị ka ọ dakpuru n'okwo ndị burugoro okenye ka ya na fa na-eme ya bụ ife okotorigba